Ọkụkọ ọcha na-agbanwe ugo eke maka chi ugo buru ugo nzu. Ibu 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 onye ọja ịgwara atọ buru ụzọ. Nna ohe dịga edanụ na mụ na-edede igwe na mụ na-edede igwe nna na-agba m nkịtị dike. Enugwu na-erute m ụlọ, Anambra na-anata m ụlọ mụ na nna mbọsị nke dike, nna mbọsị nke dike, nna mbọsị nke dike. Na our tradition be this one. Yes. Na we dey do am. Yes. Na our grandpapa leave am for us. Yes, bros. And if you do am, you no go regret am. Onye kwuru ka a na-eme aga m otu ọkọchị n'ụwa gị na ya na-asị m nnọọ. Kedu afọ mmọnwụ a? Kedu afọ mmọnwụ a? Obere tịntịn. Anụbata, anụbata ụdara awala ọsọ. Anụbata ọbụ nwayọ, ọbụ nwayọ, ọbụ nwayọ. Emebigoro ife, ọ bụ na ama ahụ ọ na-aga. Mba, bịa, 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 bịa. Biko, biko, na-asị, adịghị m n'ike n'ike. Ife anyị na-eme ebe a dị nwayọ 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 nwayọ. Mmanwụ na-ama na-ekiri ekiri. Onye emebigoro ife, onye emebigoro mkpọtụ ebe a. Thank you. Biko, n'ihi nwayọ nwayọ, onye emebigoro ife. Thank you. Thank you. Ọ bụ na. Anụbata ha. Tie. Ọ dị egwu ejire na-anabata ndị haus ma adịsị mba were bata anyị ekene gị nna anyị. Ọkọdọ kwụsịrị. Otu ga ama anụ ka ọ na-ara. Ebe a ebe a na-emesi ike bido mmọnwụ na ọ na-abịa ebe a ga-edebe ahụ ala ụmụaka ji ebe ụmụ nwaanyị juru mmọnwụ na ọbịa na-edebe ahụ ala. Biko, esi akịka nke a na-adịbe elu adịbe elu ahụ nwayọ nwayọ ọkọta. Oke nwaanyị ndị ime ọhụrụ na-ehute ya ka aga aga. Hey! Gbogbo àwọn ọgọ́mẹ̀ ọgọ́mẹ̀. And thank you very much. Yàrá tiri yẹ kàkà. Ọ̀yà ọ̀gbọ̀nà. Chiri eji sobi ya. Mmanwụ na-abata, ị na-abata, ị na-abata gụrụ ike nwere 5 minutes. 5 minutes ka ị nwere, 1 minute agagụla. Oke mmanwụ amalụ na-eme, ọjọọ ka a na-eme, ọjọọ ka a na-eme. Oteko m ihe eli ọba. Oteko m ihe eli ọba. Ọjọọ ka a na-eme. Nke a bụ mmanwụ alụmdi eze. Mmanwụ kasị alụmdi eze bụ mmanwụ anyị kelere asị unu nnọọ. Ọjọọ ka a na-eme. Oke mmanwụ, biko ka ndị na-abụ maka mmanwụ na-emeli na mma na-eme. A na-eti mmanwụ nsọ ma na-agba n'abụ. Mmanwụ nke a na-agbachakwa mara egeri ya. O sokwa, o sokwa, o sokwa. Ya alụmchi eze anyị kelere unu onye nwaanyị gosi unu nke ọma n'ezie. Thank you. Ọbatosu abalị ha na-abịa. Anyị na-alabata ezinụlọ Chief Ndidi anya. Ọ bụ nwayọ, ọ bụ eji eje mba mmanụ ukwu erute mbọsị anyị ga Nnamdi Azikiwe Stadium. Ọ bụ mmanụ ukwu, ọ bụ nwayọ, ọ bụ nwayọ, ọ bụ nwayọ. Onye a na-agwa gwara eze ji ọ bara akwa. Nne nwa, nne nwa, ịnọkwa ka ọ bụ nwayọ. Agaragara, agaragara n'ikpe anụmanụ ka ọ na-ara. Ebeje ebeje, ebeje ebeje, akpọm ije, akpọm ije, ọ bụ nwayọ, ọ bụ nwayọ, ọ bụ mmadụ, ọ bụ mmadụ, ọ bụ mmadụ. Mrs. Bibiana, Mrs. Hope Anya, anyị kelere onye thank you. Emeka Maburu. Siza, aka ka anyị ekele. Mgbadike, hey, onye ọ ga-esere. Ya nwe mba. Anyị kwesịrị anyị kelere ike. Ọbatosu agbara izi mmanwụ eji eje mba. Ọla obe ndụ mmụọ akwara azọ ya akwara ihe. Ọ ga na-ekele nze agbala nze. The Honorable Sir Samuel Chike Madeke, NPA, Chief Executive Board Member, Anyị butere nwatakịrị anyị amara onye nwe onye na-ayọ ha na-eze ndị ọma onye ọbụla nwa ya na-efu ya bịa kele onwe. Thank you. Biko onye ọbụla na-eme onwe ya jide onwe ya aka. The commissioner for gender and the